in Igbo tradition. And today, Umunri Welfare Association, South Africa, we are here with three main objectives. One, we want to entertain you people. Number two, we want to showcase the rich Igbo traditional heritage. And number three, we want to remind our brothers about our code of conduct we inherited from our forefathers. And that is the more reason why we invited traditional and cultural custodians from our place. Without wasting much of your time, ladies and gentlemen, Umunri Welfare Association fully prepared this day. You know, in the past, they say that when you go to Rome, you do as Romans do. No. Today, when you go to Rome, you do the good things the Romans are doing. Then the bad things the Romans are doing, you leave it for them. That is why we call our traditional elders to come here today and remind us once more. And I believe that by the time we leave this place, each and every one of us here is going to be happy, is going to be entertained, and he's going home, he or she is going home today with one or two things about the rich culture of Igbo people in Nigeria. So may God continue to bless you people in Jesus' name. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! Asụkwa na aka aga ele mkpụrụ. Ọ na-awe etu oke dị elu udene, atọtuo ya bụ ngịga. Wee na-asị na ọ ya adịghị na anyị mma. Ibe akwado ya na-egokwanụ. O nwere anyị na-amara ibe bụ elimji. O nwere onye akụwara ibe bụ elimji. Ibe elimji. Ihe elimji nke ụbọchị ata ji wee dị iche bụ na Umunri nere anya n'obodo wee bụ na ọ dịzikwa ka ndị be anyị na-akpọ ya ịgba. Anyị wee sị na anyị ewelu wee dọọ ndị be anyị. Ụmụaka anyị nwere ebe a arọpụtara ebulu ọjị bụnyere chairman ndị Umunri Welfare Association. Chairman n'onwe ya ewee bụrụ ọjị jebujere ndị aka ji ọfọ. This is Kola Nut presentation. Our young ladies are about to present the Kola Nut to the chairman of the association, who in turn will make a journey with the Kola Nut and present to our traditional rulers. No other person qualifies to break up the Kola Nuts besides Ndi Umunri maka omefa ka anyị nọ. Presentation, please. Can you put your hands together? We have chosen these young maidens because they are blameless. They know no sins as yet. That is the heart of innocence with which we are welcoming all of you to today's function. The chairman of the association will in turn refer the Kola to our traditional rulers, then we shall take it from there. Keep watching.
Achọnka before na-ekwu ife na-ekwu ka m were ohala wee kelee ndị nri maka na ịgba oku adịrị izi wee na-ekele fa kafa jide kafa ji maka na iri ji bụ mmemme na-eme n'ala Igbo niile dum. Enwere ndị obodo nọ si ebe a fe nwere nzukọ ma si ya bụrụzie ịgba oku ka elie echi, mana ndị ili nwere nzukọ anyị nzukọ fanwa sie ike nzukọ ụmụnne na nwanne ka wee nwee ike ọganize wee gbaa oku wee na-eri ji adịrị ebe a taa wee na-ekele fa n'ụzọ pụrụ iche wee na-ekelekwazi ya bụla n'ebe a ọ kasị ndị na-ege ntị n'ife a na-ekwu na mmemme a na-eme wee na-amụta ife. A sị na onye malụ ndị nze na-ebu nze amalụgo ndị nze. Enwee ndị na-ebe a baghọtara ife a na-eme ife ọnụ ha ụnụ ha bụ ka a bịa lie nri ṅụọ mmanya. Nwee ndị na-ebe a ma na ife a bịalụ bụ ka omenala Igbo si wee dị ka esi eme ya wee na-amụta ife. O nwere akụkọ m ga-akọ ọrụ ndị Igbo n'ebe a. Akụkọ bụ na dinta there are certain things we have to do in English. We're in a foreign land. So many people may not be able to understand our dialects. So I must first of all thank everybody for coming here. We are immensely gratified. My brother, royal mother, by my right, and myself, thanking everybody for coming here. For some special reasons, I must have my brother here break the kola nut. But who are not from Umunri, the kola nut does not understand English, so the kola nut must be broken. First of all, let me thank the organizers of this event for having done such a good job in portraying our cultural heritage. And I want to make a special thank for not only my friend, but Ifeanyi Omokachi
that came from Nigerian High Commission, especially for this event, leaving everything that is happening in Johannesburg to come here, and all other guests, the Queen that came to stay with us, and all the people in the high table. I know it's getting so late, so I must give my brother, Umunri, Umunri, now to break the kola nut. Umunri ekene muno. Igbo ekene muno. Igbo ekene muno. Umunri mamanu. South Africa ekene muno. Oramanu nonu. Biko tupu gaa n'iru ọ ya adị mma ga-ewere ofe ọjị nye a South African man, elderly man here, go to them. Doesn't matter from the just South African man, no problem South Africa, follow for ọjị. Ọjị ka m na-eme ka nkọ na-agụ ya n'ọnụ Igbo. Igbo na-asụ n'ọnụ ka ngọ ọhụọ ogologo ndụ. Ọ ile ọjị ka m ji n'aka. Ama na mgbe na-agbawa ya, nwunye na-awọ na ihe na-eme. Ọ ile ọjị ka eji ekwu okwu. Iwefe ile ọjị, were ọjị tii na ghara efu ome. Ụzụ dị iche, mba dị iche. Nwa agụara ata ihe anụ ka ọ na-eri, na anụ ka anya na-eri. Ọkamala akpụ ụzụ na-ekwulu. Agwọ ya ata na nna ya taa. Akpịgba ọgba na nna ya gbara ka ji ọṅụọ mmiri. Ka ya wee nọ ebe a, ihe ọma ya agba anyị iru. Ihe ọma ya elu anyị aka. Ihe ọma ya agba anyị n'akpa. Ihe ọma ya eso anyị ruo ụlọ. Obodo amoosu na-ata akpọ dibịa ka ọ gwọọ ọgwụ ka o bụrụ amoosu. Dibịa kwọchaa ọgwụ eburu amoosu, dibịa agbalọsa amoosu ebu dibịa. Ọwa odo n'Igbo bụ ogbogbo ndụ nyere ilo. Ọ Chukwu ụwa, ife Chukwu chọrọ eme n'ụwa. Onye Chukwu kere ọgaranya, ilo ozu asaa ịbụla amadi. Chukwu ka ego ogbenye, atụ ego pee, obi akwọchaghị anya. Anyị adị ka echi ara agwụ agwụ. Ihe ọma ọ bụla anyị na-elo mmadụ ka ihe ọma ma meela anyị. Oke nkịta na-achụ ngwere taa isi n'aja, ọ bụrụ ngwere gburu ya. Ọ ka ọ dị mma, eziokwu ya achị ụwa. Nwachukwu, eze ka eze, eze a na-ekwutere. Ije mbịa tata n'obodo South Africa batara Cape Town. Ọ ihe ọma ka nwetara unu. Ihe ọma nwetara unu, o nwere nna ga abụ ma mbịa okeshọn. Asị na nwoke gba dịkpa na abụ ya maka. Ihe eji eku ugo wisdom nwa ihe gbasara omenala Igbo ya ka ji eku. Ihe mmalụ maka omenala Igbo ọ ihe ji eku. Ndị ya aga n'iru na ya ha dozi ndụ. Ndị dị ndụ ya kago nkarị na ha ya sebi pụta eturu bụ nkịta pụta. Ọ na ndị 90 years ugbo ọmụgwụ mara abịa nwe. Ihe eji ekwu ihe na-ekwu onye lie n'ọjị ọba ya nkụ arịrị ọjị gbada. Gari na-ere ere ọ na-ahịrị. Ibu
nwere ihe mere nwanne nya. O nwere company bịa Nigeria bụ High TV, ọ nọkwa DSTV. Ha wee bido program Igbo amaka. Wee sị na achọ ka m bịa ka m declare open. Ọ ya mere na m abịara ebe a on the 3rd ụbọchị ịbịa. O nwere okwu ajụjụ m chọrọ ka m kọwalụ. A sị kedu ihe anyị eme ka a wee wefu alụsị. Ka e wefu alụsị na omenala Igbo. Wee gwa na alụsị awụrụ part of omenala Igbo. Mgbe gboo, o nwere ndị a na-akpọ ndị akam n'uche. Ndị Chukwu nyere onyinye iji enwe nsogbu ha tụrụ ha alụ ime etu o si gba ọdaba. Nwee ndị nwere ihe a na-akpọ osenabọ. Osenabọ bụ gift of vision. Ya na ebe agwa na nwaanyị dị ime ya anwụ nwoke emechaa ọmụ nwoke. O nwere ndị nyere onyinye ahụ. Ọ ba ma bịa nọkọ ọnụ wee mee ebe a na-akpọ alụ nsọ. Alụ nsọ bụ onwe onye mee ife obodo na-asọ nsọ. Ilu obi dị aka isi ọkwa gị mere ebe ihe gbuo. Ọwụ na gị mere ihe gbuo. Ọwụ na ọ mere ọwụ na ọhụrụ ihe ara egbu. Ọrịa ka a na-atọ ntọ rekọrọ ya alụsị. Alụsị adrọ indigenous in Igbo custom. Nke Igbo nchọ ego wuru gbasara ọhụọ. Maka a na-asị riji ọhụọ. Amara m onwe ya nọ n'ebe a ma alụ ihe eriji wee jiri ọhụụ wee chia mgbe ọ na-achọ. Ka ndị na-etu n'ogu ka esi wee gwa anyị n'okwu akwụkwọ nsọ ka esi gwa anyị n'okwu omenala. Ọrụ mmiri ka a sị na o juru n'ụwa ka a si wee kwu. Chineke wee keliri ya kepụta ya ma ana ire na oke n'ime ya. Osisi isi Chukwu kepụtara na Umunri wee were osisi ọhụụ. Ọhụụ etogide wee toruo nne ma a dị mkpagburu. O wee na-agwa ana na anyanwụ ọhụụ na ya bụ ana isi. Ana wee na-asị ya ị na-arụ ya isi n'ọnya mapado na ya na ebe i wee bịa. Osiketa okwu Chukwu wee kpọọ ha ikpe. Wee si ọhụụ esi n'ọga iwe ana isi. Ọ sị ya igbere ebe ya na-elegele ya anya na-akụ. Ana wee sị ya ọnwụ na ya nọrọ mgbe ya nọ kedu ebe ị ka nọ wee fu. Chukwu wee si ọhụụ maka na asị isi Chukwu wee fụọ ya ọnụ. Ọhụụ a na-eji n'aka wee osisi Chukwu fụrụ ọnụ ka ọ wee sị ya na ihe amụ ụmụ baa ụba nwere nwa ya bụ uru. Ije n'ebe ukwu ọhụdụ ịhụ na ọhụụ kacha ọ na-aga site n'ala. Ihe na-eji ọhụụ wee si na nkụ. Ihe na-eji wee ka bụ ihe aka bụtara nwere ike iji ọhụụ wee mee. Ibe nri ji eji ọhụụ n'aka ahụ okwu si asị ka ihe mere ọhụụ merie. Has directed me to show you what is yam. Yam is jit. Is going to tell you about this jit. Oh, goes again. All about the Galinga. Behind on any pebble, Makaya Bule. Emma Bule Pumpi. When people can be studies in there, I want people, I want the #1 citizens of the world. Present the chairman of the Welfare Association. Chairman of the Welfare Association, present Igwe F. Chijoke. Mwambom, also a bank born and not an Umunri. Yana, Igwe Mume,
azok ewee takụkọ isi ewee waa ji ọbụrụ m ya awa ọbụ okwu ya awa ibe anyị ji wee ebe ahụ ọ na-eme Chineke arala oke ndị okenye aralụ ọkọzie ụmụaka na ụmụ nwaanyị abịa ọkọrọ onye ọ ga-aba abịa ndị inyom ndị Umunri Welfare Association babute ji babunye chairman Umunri Welfare Association o wee cheele anyị biko ndị mụ na ba na-eje ozi ebe a enwe ndị fada batala ebe a mana o nwebere ife mfọ ọbụgodu mmiri oyi. This is the New Yam presentation has been carried out by the wives of the Umunri clan to the chairman of the Umunri community in South Africa. The chairman will in turn present the New Yam to the appropriate authorities for cutting and probably consumption. This is an important moment in today's function. Please make sure you face the camera. We cannot identify you from behind. These are done with the... Yam is G, as you have heard earlier from Onowu. What we are doing today is Iliji. Yam was first revealed to man as food item in Igbo land. In his long and checkered existence on earth, perhaps 2 million years old, man has survived through hunting the wild animals and gathering wild fruits, nuts, berries, like the other living animals. He had depended entirely on the natural bounty of the forests, savanna lands, rivers and lakes. The view is strongly held by many that it was only some 10,000 years ago that man started positive efforts at domesticating animals and plants. This is said to be the beginning of the transition from the primitive hunting of wild animals and hazardous gathering of wild fruits, etc., to agriculture. It is generally believed that at first, man did this unconsciously, and that as when time goes on, he consciously selected the livestock he wished to rear and the plants or food crops he desired to cultivate. In Igbo land, the story was different. At least in respect of Yam, it was Umunri, the royal progenitor of Umunri clan, that Chineke, God the Creator, revealed Yam as an item of food. This is how it was recorded in S. Lazarus Aguna's diary in 1910. The first 4 species of Yam revealed to Umunri by Chineke are Adaka, Ebe, Ntume, and Abana. Yam is one of the indigenous food crops of Igbo land. There was a time when historians, including science scholars, thought that knowledge of agriculture spread to Africa from Asia. As a result of intensive research, it has now been established that most Nigerian yams are varieties of the Scoria rotundata and the Scoria canadensis, both of which are indigenous to Nigeria. The Scoria rotundata and some other species of yam still grow wild in thick rainforests of the south and the open woodlands and parkland of the north that constitute the beautiful flora of Igbo land. At this juncture, let me name all the species of yam in Igbo in order to facilitate identification when a stranger visits an Igbo farmer or yam dealer. 1. Ji-ocha. This includes Adaka, Ebe, Ntume, Unegbe, Opoko or Nwopoko, Awudu or Nwokocha, and Ukoli.
The first three being of the four species of yam revealed to Umunri by Chineke. The last mentioned is a very interesting species in that it bears both aerial and underground tubers. It is, however, fast phasing out. 2. Abana. This includes Abana Ocha and Abana Mme. Abana Mme is the first species of yam which Chineke revealed to me. Like we call it, it bears both aerial and underground tubers. Abana, whether Abana Ocha or Abana Mme, matures earlier than the other species of Dioscorea. 3. Abi. This includes Abi Ito and Okewa. This is rated as low class, and some distinguished farmers do not cultivate it. It is generally small in size. 5. Ayobe. As an item of food, it is not very significant. 6. Chioke. It has some other significance apart from being an item of food. 7. Ona. This is one of the species of Dioscorea which continues to grow wild in the bush. It has the characteristics of being cooked for 4 good days before it's being eaten as food. Yam can be eaten in so many ways. It can be sliced, peeled, and boiled, eaten with either ordinary palm oil or vegetable soup, or pounded. It can also be fried, roasted, etc. At this juncture, I would like to mention here that I dedicate this speech to His Royal Majesty, Igwe Osinagwa III, Ezenugugu na Igbo Umunri, whom through his establishment of Ogbofon Museum in 1957 has made it possible for me to have first-class information on Igbo custom, culture, and tradition. I thank you all. This is the New Yam presentation has been carried out by the wives of the Umunri clan to the chairman of the Umunri community in South Africa. The chairman will in turn present the New Yam to the appropriate authorities for cutting and probably consumption. This is an important moment in today's function. Please make sure you face the camera. We cannot identify you from behind. These are done with the presentation. They will retire to their seats and the chairman will now make a journey. Please, we want to cover every bit. I am a case here, the camera cover. However, I can do can na mmadụ ya maka eri anụ wee richara ụtara na aṅụrọ mmiri nyechara nsigide ndị a na ugbo ofe ọ ya kpata mma ji wee soro ya. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Ọ bụ aka afọ anụ were emechue ka anyị kọọ n'ubi ya bịa. Ibe a bịara ime ebe a tata bụ ili ji ọhụụ nke ndị Umunri Welfare Association organize. Ọ ga-abịa tata. Na-etula oge a ma agbọghite His Royal Highness Igwe Chijioke Nwankwọ o gosi unu na ji na a na-eli n'eziokwu. Igwe Nwankwọ. Umunri kachanụ. Umunri kachanụ. Biko onye ọbụla kwụ ọtọ nọla ana. Ife eji wee bịa ebe a tata asụ n'elu asụ n'anị. Ife anyị bịa ebe ịwa tata bụ ịwa ji. Ụfọdụ n'ime unu amara ife a na-akpọ ịwa ji n'ala Igbo. Akpọ ha New Yam Festival. New Yam Festival abụrụ a celebration na ndị ọcha si agbọ. Ịwa ji
bụ tata emere ya ji a wa ya igwe ndị ha ọbụrụ ya bụ na Igbo niile eri ji onwe ebe a na-akpọ ịkpọ ji mana ụfọdụ amara ebe ọ bụ before ndị Igbo ewerie wepụta ji lee ya n'afịa anyị akpọgodo ya ji akpọrọ ji ewee nwee ike iri ji Umunri ekene m unu Umunri ekene m unu Umunri ekene m unu Anambra ekene m unu South Africa ekene m unu achọ nke unu mara ebe a na-akpọ iri ji ọ bụrụ na awa ji taa ife niile eji wee gbakọ ebe a ndị be anyị si asụ n'elu asụ n'ala ọ maka ịwa ji a ọ bụrụ na awara ji